unu fụ ka ebe a si dị na ihe Ifuna bụ obodo mmadụ ebe Ifuna na-abụ ọkwa ebe prezidenti obodo a bi ma prezidenti ma ọ bụ gọvanọs ma ọ bụ anything. Ya bụ resident ebe citizens ma ndị ji ego ma ndị eji ego sụfana ga-akwụnwe ụgwọ ụlọ ya bụgwụ ụlọ na onwe agaghị ọkwụ ọnụ sef ne ka ndị a si mee obodo fa dị very very conducive ma onye ukwu ma onye nta ga-ebinwu iji okwu ego igo flat iwụta nke ijizie nwayọ na-akwụzi ndị nke ọzọ obele life egwe na-adị izi ebe Ifuna bụ ebe people na-abịa eme workout oge mgbede ị ga-achọ ọrụ bata na mgbede enwechakwa ma gym house dịcha na this building Ifuna. Ọ bụ na enwere time ije kwụgwọ ụgwọ gym house ọ kara ọkwụ ọnụ sef ịgbadata na ebe gbachara ụwa gị ọsọ keep ụwa gị fit kwefuru ya. This place Ifuna na both ma ndị na-achị achị o ma ndị a na-achị achị onye ọbụla macha responsibility ya ifu ka gọọmenti si bilucha ebe a na ọmacha mma na the citizen na onwefa self respect kwuo onwefa enwere ike ifu ka mmadụ ga-agata tụpụ dustbin one side mana ọ bụrụ na abanye na Naija ọ bụrụ na abanye alụcha ebe malụ mmụọ na just nye ya 4 months 5 months efu odo na citizen self ejiri everything mebisie anwanwalụ dịka ebe a na-abanye na ọsọ nsọ ndị mmụ ministers mmụ president mmụ commissioners celebrities bụ ndị ga na-ebi n'ụdịka ebe a mana ebe Ifuna na ma ndị na-awa ya sị ụlọ ma ndị ọbụla ife na-alụ bụ ile restaurant ma ndị na-ele provision store a lot of things ị ga-ebinwe ebe a fancha bicha ebe efọrọ fani na-ebicha ebe even ebe eso dị n'ebe malụ mma sef n'obodo ha sef ebe eso dị n'ebe malụ mma n'obodo ebe Ifuna nwecha ma swimming pool as in enwudikeba na bongo na enwudikeba na Naija na ị ga na-afụchi ndị ga na-ebicha n'udikeba ga-abụ ndị gbagoteli ọkwa na because no agwagodo gị ego na a na-akwụ n'ụgwọ nọ sef fi wee malụ m ga-emenwu ya mana Ifuna ndị obodo a mechara everything still yet dị ụgwọ nọ n'onwe ya sabụkwụ na ọ dị too expensive like that kwefuru ya. So Ifuna anyị nwere long way to go fụgụ ya ma citizens ma ndị na-achị anya achị nwechalụ a long way to go. Ụdị ya ka ndị na-achị anya ma abata other country bịa fụcha fa abatazia Naija fa alụla ihe dịka Kobieko nkejisike kpota obele kota gbakwasị ya mmiri n'elu ma ya gọm asị na alụghị ụzọ a na-celebrate onye ha but ndị ọcha efuru na the moment ụzọ alụ bido change be color eme ya maintenance ozugbo a na-agwazi gị that one self emega spy etegharịa ya ozugbo even without ya nwegodo pothole self mana na abanye na ụzọ a ga-alụcha ụzọ enwe pothole tikasịa arapịa pọtọpọtọ ejide ndị mmadụ na-egbu dị na Ifuna nwere a long way to go sọnsọ na abanye ka m na-afụ na every year new government bata na ebido mebe mkpochapụ dustbin ndị mmadụ tụjusiri na main road kwefuru ifulugodu na nsogbu anyị nwesef abụrụ sọnsọ nsogbu gọọmenti na even the masses need reorientation dịka mmadụ ga-apụta na iwolu dustbin na-atụ na main road wolu dustbin na-atụ jusi na everywhere ebe ọbụla ị gara na full dustbin full ihe ịtụkwasị ọ dị very bad. Unu fụrụ ya alụcha everything dị organize ebe a na-ele nle dị things dịcha very very organized onye ọbụla na respect onwe ya citizens amaghị ihe bụ their right gọọmenti malụkwọ nke bụ their right gọọmenti provide ya the enabling environment citizens are respect kwuo onwe fa mee everything na-adị okay onwere na-enweli bi anya ụfụ onye pụta na otu ọgabala owu ọrụ ịbata n'abalị ilie nri ọ bụrụ eche gaa jim ị gaa jim ọ bụrụ eche bịa gba ọsọ na playing ground bịa ya kwefere ndị mmadụ ebe na-enwecha aṅụrị na playing ground a bụ na aka life si kwesị ịdị anyị enwe ụdịka life a onwe ihe ga-eme anyị ga-anwụ ya bụ ajụ na ajụ ndị na-achị anyị bi ụdịka life anyị nwa bụ ndị ojii anyị ga-anwụ ma anyị bibi ụdịka life a